Hello, kids. We're so happy you're here. Hi, everyone. Come join the fun. Hey, hello, kids. It's time to play. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. In the name. Oh yeah. In the napio. Oh yeah. In the name. Oh yeah. In the napio. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Mweri kifuya. Bam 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 bam. Mweri kifuya. Bam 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 bam. Neka. A fine girl. Ijoma. A fine girl. Amaka. A fine girl. Ngozi. A fine girl. Vivian. A fine girl. Linda. A fine girl. Emma. A fine girl. Bella. A fine girl. Yes, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Oh yeah. Who is in the garden? A little fine boy. Who is in the garden? A little fine boy. Can I come and see him? No, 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 no. Can I come and see him? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Mwene kifuya. Bam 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 bam. Mwene kifuya. Bam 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 bam. Emeka. A fine boy. Chukuma. A fine boy. Ikenna. A fine boy. Chibike. A fine boy. David. A fine boy. Kenneth. A fine boy. Brian. A fine boy. Daniel. A fine boy. Boys, oh yeah. Oh yeah. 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 Agini neme. Oh yeah. Agini napio. Oh yeah. Agini neme. Oh yeah. Agini napio. Oh yeah. Egu. Dance. Ukwa. Oyo. Ije. Umata, umata. So Kids TV. Hello, kids. We're so happy you're here. Hi, everyone. Come join the fun. Hey, hello, kids. It's time to play. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. In the name. Oh yeah. In the napio. Oh yeah. In the name. Oh yeah. In the napio. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Mweri kifuya. Bam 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 bam. Mweri kifuya. Bam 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 bam. Neka. A fine girl. Ijoma. A fine girl. Amaka. A fine girl. Ngozi. A fine girl. Vivian. A fine girl. Linda. A fine girl. Emma. A fine girl. Bella. A fine girl. Yes, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Oh yeah. Who is in the garden? A little fine boy. Who is in the garden? A little fine boy. Can I come and see him? No, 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 no. Can I come and see him? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wawa imwarama. Oh yeah,
yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Again in them. Oh yeah. Again in Apio. Oh yeah. Again in them. Oh yeah. Again in Apio. Oh yeah. Egu. Dance. Uwa. Ayo. Ege. Umata, umata. So Kids TV. Hello, kids. We're so happy you're here. Hi everyone, come join the fun. Hey, ụmụaka ibe m, egutu na obere ego. Hello kids, it's time to play. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nneka. A fine girl. Ijeọma. A fine girl. Amaka. A fine girl. Ngozi. A fine girl. Vivian. A fine girl. Linda. A fine girl. Emma. A fine girl. Bella. A fine girl. Yes, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Oh yeah. Who is in the garden? A little fine boy. Who is in the garden? A little fine boy. Can I come and see him? No, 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 no. Can I come and see him? No, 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 no. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Onye nọ n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Emeka. A fine boy. Chukwuma. A fine boy. Ikenna. A fine boy. Chibuike. A fine boy. David. A fine boy. Kenneth. A fine boy. Brian. A fine boy. Daniel. A fine boy. Boys, oh yeah. Oh yeah. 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 Ogini neme. Oh yeah. Ogini napio. Oh yeah. Ogini neme. Oh yeah. Ogini napio. Oh yeah. Egu. Dance. Uwa. Ayo. Ege. Umata, umata. So Kids TV. Hello, kids. We're so happy you're here. Hi everyone, come join the fun. Hey, ụmụaka ibe m, egutu na obere ego. Hello kids, it's time to play. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nneka. A fine girl. Ijeọma. A fine girl. Amaka. A fine girl. Ngozi. A fine girl. Vivian. A fine girl. Linda. A fine girl. Emma. A fine girl. Bella. A fine girl. Yes, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Girls, oh yeah. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Gini neme. Oh yeah. Gini napio. Oh yeah. Oh yeah. Who is in the garden? A little fine boy. Who is in the garden? A little fine boy. Can I come and see him? No, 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 no. Can I come and see him? No, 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 no. Oye no n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Onye nọ n'ime ọbụbọ. Nwa ịmara mma. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Nwere ike ịfụ ya. Bam, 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 bam. Emeka. A fine boy. Chukwuma. A fine boy. Ikenna. A fine boy. Chibuike. A fine boy. David. A fine boy. Kenneth. A fine boy. Brian. A fine boy. Daniel. A fine boy. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah. Oh yeah. Boys, oh yeah.
kids. We're so happy you're here. Hi everyone, come join the fun. Hey, them. Hello kids, it's time to play. Boys oh yeah, Oh yeah. boys oh yeah, Oh yeah. girls oh yeah, Oh yeah. girls oh yeah. Oh yeah. In the name, Oh yeah. in the napio, Oh yeah. in the name, Oh yeah. in the napio. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Mweri kifuya, Bam, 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 bam. mweri kifuya. Bam, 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 bam. Neka, A fine girl. Ijoma, A fine girl. Amaka, A fine girl. Ngozi, A fine girl. Vivian, A fine girl. Linda, A fine girl. Emma, A fine girl. Bella. A fine girl. Yes, oh yeah. Oh yeah. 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 Ini neme, Oh yeah. agini nafyo. Oh yeah. Agini neme, Oh yeah. agini nafyo. Oh yeah. Oh yeah. Who is in the garden? A little fine boy. Who is in the garden? A little fine boy. Can I come and see him? No, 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 no. Can I come and see him? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Mwene kifuya, Bam, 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 bam. mwene kifuya. Bam, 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 bam. Emeka, A fine boy. Chukuma, A fine boy. Ikenna, A fine boy. Chibike, A fine boy. David, A fine boy. Kenneth, A fine boy. Brian, A fine boy. Daniel. A fine boy. Boys oh yeah, Oh yeah. boys oh yeah, Oh yeah. boys oh yeah, Oh yeah. boys oh yeah. Oh yeah. Agini neme, Oh yeah. agini nafyo, Oh yeah. agini neme, Oh yeah. agini nafyo. Oh yeah. Egu, dance, ukwa, oyo, eje, umata, umata. So Kids TV. Hello kids, we're so happy you're here. Hi everyone, come join the fun. Hey, them. Hello kids, it's time to play. Boys oh yeah, Oh yeah. boys oh yeah, Oh yeah. girls oh yeah, Oh yeah. girls oh yeah. Oh yeah. Ini neme, Oh yeah. agini nafyo. Oh yeah. Agini neme, Oh yeah. agini nafyo. Who is it regarding? A little fine girl. Who is it regarding? A little fine girl. Can I come and see her? No, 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 no. Can I come and see her? No, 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 no. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Oh yeah, no need more bubo. Wah, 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 wah. Mweri kifuya, Bam, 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 bam. mweri kifuya. Bam, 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 bam. Neka, A fine girl. Ijoma, A fine girl. Amaka, A fine girl. Ngozi, A fine girl. Vivian, A fine girl. Linda, A fine girl. Emma, A fine girl. Bella. A fine girl. Hello kids. Hi everyone, come join the fun.
na watch, we are watching. That's a dance and that's cool. Como casa da na bule. Abonu set ya pocket. Oga ga hata kwa debi. We like. We're ready. Get down there. You know what we're going to Oh, that is like we do too. I don't know about that. What is that thing is a challenge. That was going to opening also. But I think I was really. Are we good? Okay. Just like the bride and groom. Hello, Yeah, they kids. go. We're so happy you're here. Hi everyone, come join the fun. Anyị chọrọ ịmalite ikwu ife niile nkụzi anyị kụziere anyị. Now I want to make a presentation of everything we've learned in our class today, since Monday till now. Okay? Are you ready? Una dị njikere? You say anyị dị njikere. Una dị njikere? In the morning we say ụtụtụ ọma. Legs down. Breathe, sing. At bedtime. Good. Good. Okay, at this point I'll hand over to your teachers to keep you all one after the other. You are going to stand on the banner and make your presentation. And make your what? Presentation. Are you good? Put your leg down, sit properly. Do it properly, I'll send it to the back. Okay? Tupu anyị amalite ihe ngosi anyị, when we start our presentation, anyị ga-ebu ụzọ wee tụpụta
our camp anthem. Our camp anthem. So I gave us our camp anthem. So open and close our top. If I can't read, you start. Otu, abo, ato, bido. We are going to recite Igbo numbers from 1 to 20. Open and go to our top. Bido. Otu. Abo. Ato. Bido. 1, 2, abo. 3, ato. 4, ano. 5, ise. 6, isi. 7, asa. 8, asato. 9, itoolu. 10, iri. 11, iri na otu. 12, iri na abụọ. 13, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na itoolu. 20, iri na abụọ. Okay. Ọnụ ụmụ na-aka nke ọma. Kọrọ onwe gị aka, kọrọ onwe gị. Mama dị ụmụ ike ji afọ. Okay. Nke ọzọ bụ na aga m akpọpụta akụkụ ahụ anyị dị iche iche. Akụkụ ahụ anyị dị iche. Okay. Maka mkpọ ọnụ na nwere. Udochukwu ngwa kpọpụta. Ọ bụ na mkpọpụta akụkụ ahụ anyị dị iche. Gwa m ihe a na-akpọ ha n'asụsụ. If I mention parts of the body, you tell me name in English. Are you ready? In Igbo, you tell me the name in Igbo. You are ready? Ịdị njikere kwuo adịghị njikere. Ịdị njikere. Okay, ndị a bụ akụkụ ahụ anyị dị iche. Head. Head. Eye. Nose. Mouth. Tongue. Kọrọ m ya. Okay, maka mbidokwa n'isi. Ọkwa mbidokwa n'isi. Okay, so Udochukwu, aga m akpọ akụkụ ahụ anyị dị iche iche. I'm going to mention parts of our body. Mkpu ha n'olu bekee. Kpọrọ m aha ha n'olu Igbo. I mention in English. You tell me their name in Igbo. So, nke a bụ akụkụ ahụ anyị dị iche. Head. Head. Eyes. Nose. Mouth. Kọrọ m ya. Yes. Okay, all out. Yeah? All out. So, ọ bụrụ na mkpọpụta akụkụ
dị iche ịgwa m ihe a na-akpọ ha n'asụsụ Igbo ịdị njikere adị m njikere ịdị njikere okay baby girl, let's hear you. Good. Okay. Akụkụ ahụ anyị dị iche iche. Hand, leg, mouth, teeth, ear. Kolon ya kan oke. Wow. Excellent. Oleh, oleh. Akụkụ ahụ anyị dị iche. Stomach, head, ear, nose, hand. Mmachi akụkụ ahụ anyị dị iche. Akụkụ ahụ anyị dị iche. Eyes, head, mouth, teeth, hand, fingers. Kolon ya. Excellent. Akụkụ ahụ anyị dị iche. Leg, toes, hand, back, nose, head. Kolon ya kan. Okwu Chukwu ife gbapụta. Ife okwu Chukwu akụkụ ahụ anyị dị iche. Eyes, nose, head, hair, mouth, tongue. Kolon ya kan o mere Oziọma. Oziọma, akụkụ ahụ anyị dị iche iche. Stomach, teeth, ear, tongue, leg, hand, finger, eyebrow. Kolon ya kan. Yeah. Okay. Ugbu a anyị ncha ga-ewere otu olu. Anyị ga-ewere otu. We are going to use one voice. One voice. Wee kelee nne na nna anyị na ụmụnne anyị. Site n'iji olu egwu. To sing to our mother and our father. After that, we continue. You know the song we used to beat them. Chere. So ọ bụ na nguzo atọ na-ebido otu abụọ atọ bido Ezinna Kedu Ezinna Ezinna kedu ka ị mere adị m mma Kedu ka ị mere
nwanne m nwoke kedu nwanne m nwoke kedu nwanne m nwoke kedu kedu ka ị mere adị m mma adị m mma daalụ adị m mma daalụ adị m mma daalụ kedu ka ị mere nwanne m nwanyị nwanne m nwanyị nwanne m nwanyị kedu ka ị mere adị m mma adị m mma daalụ adị m mma daalụ adị m mma daalụ kedu ka ị mere ndewo daalụ m ụmụaka unu gbanyere nke ọma oke ugbu a anyị ga-akpọpụta mkpụrụ osisi dị iche iche mkpụrụ osisi dị iche iche ọkpụkpụ chetara mkpụrụ osisi dị iche iche remember the fruits ọ bụ na akpọpụta gị mkpụrụ osisi ọbụla mkpọrọ n'asụsụ bekee ọ na-agwa m ihe a na-akpọ ya n'asụsụ Igbo so anyị ga-ebido na Udochukwu anyị ga-akpọ mkpụrụ osisi anọ ngwa Udochukwu pụta. If I mention these fruits, you tell me their Igbo names. So mkpụrụ osisi Igbo Igbo pie Igbo pie ube Igbo cherry orange strawberry carrot ọlịa mgbakọta mmachi mkpụrụ osisi dị iche iche mkpụrụ osisi mkpụrụ osisi dị iche oke mmachi orange lime ichefuola ya lime avocado coconut Igbo cherry Igbo cherry mango ugiri bekee coconut aki bekee ngwaganọda kọlọnị ya ngwa ọlakụ pụta mkpụrụ osisi dị iche iche mkpụrụ osisi dị iche iche coconut avocado carrot orange kọlọnị ya aka ejimangwa ọlaedo mkpụrụ osisi dị iche iche watermelon anyụ mmiri watermelon cucumber anyụ cucumber anyụnda cucumber anyụnda Igbo pie Igbo cherry ụdara kọrọ ya aka na o mere nke ọma Ugonna ya gbapụta mkpụrụ osisi dị iche iche carrot
Cucumber. Mango. Ugiri bekee. Mango. Mango. Ugiri bekee. Igbo pear. Ube. Igbo cherry. Udara. Cucumber. Watermelon. Anyụ mmiri. Colonia. Ramadan. Okuchu. Mgbapụta. Mkpụrụ osisi dị iche iche. Cucumber. Anyụ mmiri. Cucumber. Igbo pear. Igbo cherry. Orange. Mango. Ugiri bekee. Ugiri bekee. Gbakọrọ dị aka mere. Osisi ọma mgbapụta. Mkpụrụ osisi dị iche iche. Carrot. Strawberry. Orange. Cucumber. Cucumber. Anyụnda. Watermelon. Anyụ mmiri. Colonia. Okay, ihe ọzọ anyị ga-eme bụ nri ndị Igbo. So ọ bụrụ na mkpọpụta gị ịpụta ebe a, gwa anyị nri ndị Igbo. Nri ndị Igbo atọ ị chọrọ. So aga m ajụ kedu ihe ị chọrọ? Ịgwa m nri ndị Igbo atọ ị chọrọ. Like this, I want this, I want that, I want n'asụsụ Igbo achọrọ. Okay, so Udochukwu pụtara. Wait, I don't ask you. Kedu ihe ị chọrọ? Colonia. Madam, Mmachi, Mmachi, kedu ihe ị chọrọ? Na-ele m anya, kedu ihe ị chọrọ? Wetu aka gị. Kedu ihe ị chọrọ? Ọla, bịa ka ịgwa anyị ihe ị chọrọ. Ọla, kedu ihe ị chọrọ? Ọbụla achọrọ m osikapa. Colonia. Ọlaedo, ya ka ịgwa anyị ihe. Ọlaedo, kedu ihe ị chọrọ? Okay. Okay. Ube, Colonia aka na ọ zara ya nke ọma. Ugonna ya bịa ka ịgwa anyị ihe ị chọrọ.
Ugonna ya kedu ihe ị chọrọ? Chere. Ugonna ya Ugonna ya kedu ihe ị chọrọ? Kọrọ ya aka n'ọkụ. Okwuchukwu gaa ka ịgwa anyị ihe chọrọ. N'ebe ọsịsọ, Okwuchukwu kedu ihe ị chọrọ? Ị naghị ekwusi okwu ike. Okwuchukwu kedu ihe ị chọrọ? Kọrọ ya aka ọ bịara nke ọma. Anọdụ ala. Oziọma pụtara ka ịgwa anyị ihe ị chọrọ. Udochukwu kwụsịrị ụmụ ya. Oziọma kedu ihe ị chọrọ? Wow, kọrọ ya aka na hụrụ Oziọma siga. Very, very nice. Okay, ọ bụrụ na mkpọpụta gị ịgwa anyị onye ị bụ. You tell us who you are. I ask you what is your name, you tell us every other thing about yourself. Ọ bụrụ na njọ gị kedu aha gị, ịgwa anyị aha gị, gwa anyị afọ ole, gwa anyị ebe isi. Okay, Udochukwu ngwapụta. Udochukwu kedu aha gị? Mmachi gwabịa ka ịgwa anyị onye Igbo. Mmachi kedu aha gị? Adịm. Gụọnụ ya afọ anọ. Ụlọakụ bịa ka ịgwa anyị onye Igbo. Ụlọakụ kedu aha gị? Gụọnụ ya aka na ọ zara nke ọma. Ọlaedo bịa ka ịgwa anyị onye Igbo. Ọlaedo kedu aha gị? Kọrọ ya aka n'ofe. Ugonna ya ngwapụta ka ịgwa anyị onye Igbo. Bunye n'ogugu Ugonna ya is always Ugonna ya o. You are moving forward. Be sure that you are moving forward. Ugonna ya kedu aha gị? Adịm afọ. How old are you? Adịm afọ. Esi in your state. Usie ike okwu ya ma esi Imo State. Okay, daalụ maka anọdụ ala kọrọ ndị ya. Ife Okwuchukwu ngwa ya ịgwa anyị onye Igbo. Okwuchukwu kedu aha gị?
Stop playing. Get down. Colonia. Ozoma, wabaki wani onye Canada. Ozoma, keda hagi. Ahambu Ojama Keke. Adam Afro isi. Esim Anambra State. Colonia kanome. Oh, Chukwu gọzie unu niile. Okay, ugbu a anyị ga-akụzi anyị ga-ekele ndị enyi anyị n'ikwu na ibe na ndị ọbụla na-elele anyị n'ihe onyonyo. Anyị ga-agụ ha egwu were si ha arụ na ha emeela ilele anyị n'ihe onyonyo ha. Gwa anyị ga-asị ndị enyi m, ndị enyi m, ndị enyi m, ndị enyi m, adị m mma, adị m mma, daalụ, adị m mma, daalụ, adị m mma, daalụ, kedu imere. Cha Igbo kwenu. Ya. Ọkọnọ mụ n'aka. Ọkọnọ ga-apụta ise picture. Stand up to say please come on. Take your pictures with your auntie. Yes, come on. This side. But the whole is eating from your street. What are you eating from Long John? Eh? This chapter, eh? Get them and your mom will do this today. Okay, the mother will come and do it. And go wrong with you. No, it's not like this. What will we get out of us? Okay. Alright.
nke ọzọ eri ka na okwu nwoke nwoke. Oh, yeah, they too long. Mother, I have to give him Monica. It's not a game like this. Are you still like? Yes, Hello. People are my baby. Can you make a harbor call like this? Can you make a cross? Any cross you are going to answer? How are you today? Like this. I understand it. Thank you, Albert. Yeah, beautiful. One more. Excellent. Look at this one. Good. Cha-cha-cha Igbo kwenu. Yeah. Cha-cha-cha Igbo kwenu. Yeah. Are you good? Cha-cha-cha Igbo kwenu. Yeah. Cha-cha-cha Igbo kwenu. Yeah. Kwenu. Yeah. Where is Noenu? Ebe kono no. Anyị nọ Igbo summer camp. Thank you. Let's go. No believe in that. Police no. No.